Good evening. Yakunume. Yamalo no ma. Ebo no no. Special greetings to you from everyone in on our watching this night. I want just few things to talk about. All right. Uh, Chief Chike, Sheila, Makati, Casco, Possible Vibe, Zaura, Mulungo. It's not Mulungu. Mulungu. Okay. Sena, I can see you at the wall. All right. So we're all here this night. Few things that I want us to look into. Very, very important. There are things we will never overlook. You and I knows where we are coming from. We came from a disorganized society. We were disorganized from birth. Everything we are watching. Remember when we were growing up, they keep telling us about the good old days. It has always been good old days. You can imagine the kind of background that we had. Imagine the tough lifestyle we faced. We still stand today to remind people of today that our days were sweeter. Imagine the kind of things we use as an example, like the kind of things that we consider magnificent. Imagine the kind of televisions we have in those days. Standing television, as big as it was, all right? And you can always count in one community how many people that owns a television set. But today we brag, those days. Like the memories are always, the best for us. You don't see the things of today. You see 100 inches television. But okay, after seeing it, you now went somewhere with your friends. You guys gathered, you are discussing. Then issue of television came up. Like we are discussing things now. You remember those days? You'd be like, yo, imagine those days when we used to watch 14 inches. You remember how you used to stand by the roadside in Aba, by the roadside in Onitsha, by the roadside in Lagos to watch maybe wrestling back in the days, even when it was black and white. We always stand by the road and watch them. Now, when we talk wrestling, the only thing that comes to your head, you remember back, those days. The memories are always better for us. Today, see where we are. The children of today will wake up one day to tell the ones who are kids as at that time how they really enjoyed their childhood. Remember how our parents will, like, latch very well. And I coin, can I cook it? I get tiggy, mommy get it, your daddy get it, uncle get it, possibly your senior brother, but talk about it. Kekazin John Kenake, we were when your own sister. For the fact not all, or not cook it. And I'll check on a queer new room, yours, or call when I shine. If I had the kind of background I want there. That was our background. I ain't want any mafia. Before we can cook, we have to go into the bushes to fetch firewood. Before we can have enough water to shower, we have to go a couple of miles to go and fetch water from the stream or river. The first time we had pump in my community, though I'm not sure when that pump was erected. I can't say now, but I know maybe I was born already then. So how we can walk from a house down to that side, even getting there, you still cannot, you don't even stand a chance to get there. You need those elderly ones, Brother Gifa, to help you and fetch water there. And I can walk there. Some people now they flex muscle so that I can have to follow for people to believe that they have arrived. You see the kind of tough background. Imagine how far we can go to fetch water before we can drink water in our houses.
And today we look at them like, yo, those days were nice because we go to swim. Today, there is swimming pool scattered everywhere. In all hotels, you must find swimming pool. So if you wish to swim, you can go there. It's even safer, cleaner. You see? Imagine it. Sometimes you go the whole day not eating. The whole day not eating. Where you find yourself, maybe you don't normally find these people who hawk food, you know. But today, see restaurants scattered everywhere. Anything you want to, even if you are tired of going, you can put a call. They will come and deliver the food to you. Like you are lazy to go out, you have their number already. You can call. Even if you don't have their number, you can look them up on Google. They are there. You order, they will bring your food, you eat. Today, you can even obtain a loan easily from a bank, unlike those days. Imagine the stress we go through transporting our money from point A to point B. Imagine somebody who is a trader in Onitsha going to Lagos to buy goods. You now have to tie your money, pack them on your feet, pack them, rubber band it, whichever way you can. And there was no guarantee that if you leave your house going to Lagos, you can make it alive. There's no guarantee to that back then. There's every possibility that 1 kilometer from where that bus was loaded, they can open fire on you and finish everybody in that bus. Nobody cares. Nobody cares. And imagine the strength of our government then, like in the police, the kind of recruitments they had then. How many staff, how many police officers you have there? What about mobility to chase armed robbers? What kind of cars do they have? Stuff like that. The ammunition. So you see, today we are advancing. But actually, I wanted us to look at what goes on in the church. You see how it connects. We are talking about our society, how it was badly disorganized. We were badly oriented, so we were disoriented. Everything was bad because of the time we started going out to just for golden fleece, IGBO. We started traveling out. We traveled from here to Bida, Boko, Lafia, Langtan, Jos, all those places, Mina. We were traveling, coming back with money. Then what happens? There was this mass exodus from Igbo land. People left. And the more the days, we increased in our numbers. So now, for the fact that government did not lay a proper foundation, we began to go haywire. Then came bribery and corruption. Once you have erred in the society, you know what stands before you. You are looking at possible jail terms. But for the fact that you have known people, that corruption comes. You go to the police, you give them money, then you are set free. And I want to tell you that it didn't just start today. If you go back to the days when Fela was singing, Fela talked about this thing in the 1980s. So to show you that before 1980, there has been massive corruption. But today somebody will tell you that in 1977, when Obasanjo was the president, 1979, when Obasanjo was 1975 or 74, when Murtala Mohammed was the president, they will be talking as if those people were the best. You look at the achievements, you'll be like, and so. But today, imagine having Buhari as our president, and eventually we are missing Buhari just 2, 3, 4 years out of office. 3 years. A monster. The worst president ever. The type nobody wishes to have as a brother. You can imagine. Today, we are missing him. We are referring to his regime as better. So we are now comfortable, like he did well, because that's what it is. He did well, as corrupt as he was. A corrupt leader, an incompetent leader.
That's what he was. That's exactly what he was. People wouldn't want to talk. I would look at them like, are we really okay? We are not okay. This society bruised our ego. This society raped us. This society, it made us to malfunction. Look at our character. Look at our behavior. We don't care about people's life. These are because of one of the reasons coming from a disorganized society. We act like we are not humans. No heart. We just, everybody just please yourself. You can imagine what goes on social media, and our government is not doing anything about it. A lot is going on. The, this society we came from, this Nigeria of a thing, is one of the worst countries one can raise their children. Unlike those days when they will tell you that South Africa is not a place you can raise a child, it's a total fallacy now. What is going on there that is not happening here? Let's look at it. Everything that goes on there is still going on here. We are even the worst. Go to all these porn sites. You see our girls. Just go and check. Find yourself into one of those porn societies, communities, online. You see our girls fooling themselves. Camera down. Imagine. None of them cares about how far their pictures can go, how far their videos can go. What if their parents bump into those videos? What if their uncles, their village people, what if they see it? They don't care. You don't care is because your government is keeping quiet. If government has stood up for once, most of this rubbish would have stopped. Every year we keep looking at things that we know that are obvious. Politicians stealing, it's obvious. Nothing can change it. Nobody can change it. The only way you can change it is when you have applied that decree. What? Let's say once you are done with your leadership, there will be a panel that can look into your matter. Why they are looking into your matter? You will be under house arrest until you are cleared. If you cannot clear yourself, that's your end. You see that nobody will come out to campaign for presidency. Nobody. The same way we tell you that most of these are leaders that will be sworn in with Bible. Had it been they are being sworn in with Ofo, that most of them would have run away. The same thing is applicable to presidency. Nobody will ever campaign because you know that once you are done in your tenure, you are moving into that place. You have to spend 1 week. If you are cleared, you come out. If you are not cleared, from there you are going to jail. Jonah had to spend 3 days in the belly of the fish, right? Good. So 1 week will not kill you. 1 week will not kill you. You stay there. It will be enshrined in our constitution. If you cannot do it, don't campaign. That's the way we want it. We only want upright people. That's all we want. Now, when we talk about this, we know that the politicians are corrupt. How many people that came from that house of God, those ones we call men of God, how many of them can come out today and say they have not stolen from this church where they are? Can you count? Remember those days when you come to church one Sunday, then the gate was locked, everybody outside. They say that nobody's going inside that church today.
that this very reverend or whatever, is he not bishop or archdeacon, or canon, they will say that he has squandered the church money, this, that, and that. And after saying that, he ends like that. They will transfer him. Not like they expel him from church. They will transfer him from here to another place. They will bring a new one. And when that one steps in, he starts from where the other one stopped. These people had to bribe their way to get to a bigger churches. Look at the kind of corruption you find there. And you are expected not to talk about it. You are expected not to discuss it at all. What happened to that money that guy stole? That's the last day you hear of it. You'll be surprised that one day you leave your diocese and go to a far away diocese. You find the same priest there. You see that what goes on here is still happening in that church. It's happening because we all came from the same background. Unchecked, nothing is happening. You can do anything and get away with it. Once you have power, you use it as you may, as you wish. That's why somebody, a politician, can tell you, I will do this and nothing will happen. A policeman will tell you, I will shoot you and nothing will happen. It's a threat to somebody's life. Once you open your mouth to say that thing, you know what stands before you. But they are getting away with it. And they don't expect you to discuss it. People today cannot talk because they are fearing for their life. You fear your fellow man because you don't want him to waste you. He's angry that you just exposed him. That's the society we came from. People who cannot stand criticism, but they want to be there at the forefront. They want to represent you. They want to be the one speaking for you. You know, it cannot happen. Not while I am alive. Such will not happen. Thank you. These are the reasons why we like discussing issues like this. Our issues mustn't be based on gossips, where we talk about somebody that just passed away, where we talk about this and that. There are things that bothers us. If we had come from a sane society, tell me what somebody will be doing inside the church. No, you tell me. There are countries where you don't discuss that. They don't talk about it. And their lives are better. How do you compare me to my mate from UAE? Is it comparable? You cannot compare. They live a better life there. They are entitled to salary, whether you work or you didn't work. As long as you are an indigene of United Arab Emirates, you are entitled to salary. Same is applicable to some other Gulf countries there. Saudi Arabia, Qatar, and then the rest of them. Here, what is happening? We've not tested it for once. You have not woke up one day and see alert. They say congratulations. Federal government of Nigeria is awarding you this as a stipend or something to hold on with, you know, for now. That they understand the hardship you are going through. It's not about campaign. That this is the exercise. Knowing fully well that that's the only way we can grow our economy. If we want to grow our economy, we must use our economy, rely on our economy, consume our economy. Who are we saving for? Let's be comfortable first. All the clothes we wear will be made in Nigeria. Let me see how textile industry will not grow overnight. Every footwear you wear must come from here. We have leather. We use our own things. We manufacture everything we use. You see how that money will be circulated. So when government gives you, you still spend it in the country. In that way,
You won't be bothering yourself with some kind of nonsense teachings. There are so many things to change in our curriculum, to the things we teach our children in school. It's not everything I feel like I can teach in there. We need to change so many things about us. But that change is not coming. It has eluded us from ever, and it's going to continue like this. The next person that will get into power now will be worse than this person now. Nigeria is the only country where once anything adds money, it's not coming down again. Our fuel in Nigeria today is 1,400. Some places 360. Some places that is 1,360. Some places 1,450. From here to that place is not same. No regulatory body to make sure that fuel is being sold to the public for a certain amount of money. That whoever we add to this will face the consequences of law. Such is not there. And now people are taking advantage. You go to the filling station at night, maybe when they are closed. Then they have to add money because they know you are stranded. You don't have a choice. Petrol station turns a black market immediately. You cannot complain. We don't even have a functioning line that connects everywhere here. A country like South Africa has one police number, emergency number, 10,111. Wherever you are, just dial 10,111. Under a minute, 2 minutes later, police will be everywhere. We are not talking one police car. More than 6 police cars will be here. One number you dial, police are coming, fire service are coming, ambulance coming, forensic are coming. Ife na-eme na Nigeria. Ya na ife eme nkịta nkọrọ dị ife eme nkịta. Oh my gosh. Nna, ịgba na fuel dị ọnụ na Nigeria na, for example. Ịgbanye jen na Nigeria na, ị ga-aga na ife a na-akpọ datin na tap ahụ, fuel tap, yes. Ilue na fuel tap, o nwere ka esi eme ya ka dị fuel wee nwayọ na-abanye small small, chọrapụ ebe na ọ ga-agwụ ọsịsọ, wee gaa agbabaziri ya agbafezi agba. So the jen na-echoku. The jen na-asụrọgụ ka ọ mịta fuel. Ọ na-asụrọgụ ka ọ mịta fuel. Ọ na-efuel mụnwa fụrụ nke o wee ebe m na-emesịa yọrachi ihe anyị chịkọta ọchị. Eneka ebe mmadụ egbu onwe ya nzama, onye nwere na mmadụ na-agba onwe ya nzama, o nwere chọọ ka o funarị ya jee nnọọ jee ifu ka nsi wee na mụnwa na-asọmoke dị jee na ọkachi ọkụ abịa anyụọ kịta nsị kibe nwere ike ime ka jee na-anyụ. Mbini ọtọ ozo na-ebini ọtọ deti na-ebido ịgbago ọkụ abịakwa nche ka ọ bụ mmanụ, sịkwa gbanyere m mmanụ ebe 4-5 days ago. Ihe na-emezi ya ka m bịazi dọna na ebe a nọgatakwa dịtị na-ebido na-eche oku nsị mba na nke nsị na nke a dị ka ọ bụ
aka m baziri ebe ọ bụzi aka ndị vileji ka bụ aka m welu ebe a kịta wee kpaa dị tapụ aka wee fụ ebe m gbọlucharịte ee alele agbafe m agbafe achọghị m ka ofu mkpụrụ efunarị ịma ịgba ihe na-eme m ebe a bụ oge fuelu na-eji agwụ na maijen na-abụ ịma taịm ahụla na-atọ ụtọ ebe 4:35 amago nna m abụ na mejọrọ gbanye ya kịta na nwa obere oge mana ozu ike ị ga-eji wee biri wee gaba na place ịmakwa bụ 4:30 oge ahụla ji abịa nwụjichaa mmadụ ụkwụ nwụjie mmadụ aka amami na ghọta ọpụ na anyị na-ekwu na onwe ndị ọ na-anwụjicha ụkwụ n'aka o nwere ndị bụ oge ha ka ụmụ ha ji akwụ ọtọ alele nwanne kwu eziokwu ka taịm nke m ji akwụ ọtọ ma ọ bụrụ na ọ ka na-akwụ ọtọ nwanne m nwanne ihe were ebinisi ka o si ebini ị nwere ike ịgwa anyị na onye dịbịa na ọ na-arụzi ọrụ na ọ na-arụzi ọrụ ee ime anyasị enwere ya bụ nature na-asị nature ga overpower ya ka asị nobody can cheat nature mana onwe oge ọ na-eruo mgbadike abịa mgbadike agwụla ọtọ maka ya enweghị ihe eme and ịma that time nwe nke na-abụ datin onwekwa agbakwa m ya na control datin o nwekarịta m ga-esi wee kwechiri like this gị nwa nwee enwe ya dị surprise ọ gịnị na-emesi ọ na-emebeghị gị before ọ na-emebeghị o nwere ka ihe abụ ị na-ene detain na sf ara na-agba ibini ọtọ ijebe na miro iro na miro na-ene detain ibe ga-abịa gị n'isi ewu kedu afa nwoke kwutere ya gịnị ka afa nwoke a n'ụlọ kachata afa dat one nke ewuchakwa na nwoke pịagidere ụmụ nwaanyị pịa 408 Baltazar ka ọ Baltazar ataza ịmụrụ onwe ka o si wee bụrụ nke si onye anọrọ nuga ya otu aka ahụ isi onye agagide iruo na mmiri kụọ onwe gị anya nna anyị na-ajụ gịnị ebe ya ọ gịnị mezi aladati nwere ike ọ bụrụ na abalị nja ka ọ kparịchiri onwe ya o nwere ike ritin jos kast si onwe ya nya ị na-ayị onye ego ihu ị na-ayị onye ego ihu esut gel ị na-ayị ya na-emere ego na ọ kasịcha gị ebe nwaanyị nọ ego ị gafuru ya n'ahịa n'ihi iwepụta ụla n'ụtụtụ a ife ewezi onye a wee kwechiri ị na-edete msef iwu a na-enweghị mana ị na-enekwa ihe adịkwa proud of ihe iwu ya na-ajụzi ebezi ka pawa nke 4:30 nke a kwụrụ gị ọtọ ka ihe na-emezi na gị nwa na-enekwa ya anyị tuo ya nwe iyo ka ihe na-emezi ihe na-ekwechiri so ife a ka ọ na-abụ okwechiri reverend fada kwechiri ụkọchukwu kwechiri pastọ nwanne a ga-edebegodo echichi ahụ echiri echi ka edisaidi godo ihe a na-adị ekwechiribe anyị n'ụtụ ka mmadụ kpọrọ onwe ya reverend fada na-abịa agwa m na ya na-ebi ya any reverend fada ọbụla sịrị na ya ji nwuru datin onye a nwere ike ọ dị complete ịgba na onye jere nga na abroad ije nga na abroad o nwere tii o nwere ibe a ga na-enye gị ị ga na-eli ị na-eli datin amụgha ya na-akwụ ọtọ ka ị hapụ ịla nwoke ibe gị ebe ahụ
yetaga enyegide egbu amụ gị enwere ike ọ bụrụ ya ka a na-enye ndị a na seminarị amụ enwezi isi ịghọtago ụfọdụ bụkwa ndị ọkpọ ntị so gị nwa bụ fada ị na-agwa m na ede eme ya na-abụ okwechiri anyị n'ụtụ onye ọbụla na-ebe ife abụ na okwechiri gị ikwe nkwa ife ịma na-emenwu na-ekwe nkwa ya asịghị na ya eme nke esi a na nke a bụ ofe nkupu na ị ga-eme ya kịta nye ọjọọ ka ịba igodo ebe ahụ ikwe nkwa nkwa ịma na ịma emenwu ekwesịghị ofu oge ife ka mmadụ na-agwa gị na gị ewepụ uche gị ebe ahụ iwepụ iwe ji ebe ọ gị kpọtere ya ịma na ọkwụ ọtọ o nwere advaịsị mmadụ ya na-ada enye mmadụ ibu Ebuka Obi na-enye m advaịsị ka m esi na-edi ilu wit ọ bụrụ na amụ ya darụ ọrụ ọchọrọ onye ọbụla bụ ofu ihe ọ bụrụ na agarị amụ mgbe ọ dị na ụmụazị o nwere ndị ya lụọ ya dị aṅa dịtị na-eme ya afekt na amụ fada alụcha ọrụ ọfụma ya nwere ike luzo interest ọ bụta echi ọ na-ebegha agha na ya bụ vejin onwe ya gbasara amụ m na-arahụrụ onwe m ụra bụrụ m ụzọ teta ụra kwụrụ ụka gị ịmakwala na some of us bụ ụmụ nwoke ịmakwa na some of us bụ anti anyị breaks ya some men efuru taa jụọ ha ajụ na ndị brekiri ha bụ nwanne mma ụfọdụ anti ha o yi enweriri ofu anti tụrụ ụtọ wachịcha agha anya ịlaghakata ụlọ na-enedatị nke o si wee kwụrụ ọlekata ya elekata ihe ọ bụrụ masị ka ọkpa ya aka tio eji na-ekweghị ibu ọ na-asị na ya nwee ka ọ dị anya da-agwụ ya what to do onwe ya nwoke na-anọkọtasị nga amụkụnye mba mgbe a na-asị ya kụnye ebe ọ bụzie na o kuninwe on its own ama mgbe na ghọta wee bụrụ ebe a bụ ebe esi akụziri ichie fada ichie ya na fada sịghị na you can do it na nwere ihe dịdị ya na ọ ga-ewepụ uche gị ebe a bụrụ etu a ka esi achịkọ society chọọchị felu as well as government anyị wee si n'ụtụtụ mbụ jos na-akpa agwa ka ndị fat anyị sikwala ike if not na anyị siri ike etu anyị na-abụ ọdụ etu anyị kwesịrị ịdị ka ụmụ anụmanụ nọ n'ime ọhịa because na ihe anyị na-alụ ebe a bụ ike keta orie many countries anọkwa n'ike keta orie ihe a mana ha nwere gọọmenti that's all and anyị nwere such gọọmenti ajụjụ mma alaghị ka ịjụ ndị Hausa na ndị Fulani one day ajụ mma ajụfa ma for the comfortable etu a this country ka makene ma fagasị na the comfortable ọ bụ na fa the comfortable etu a this country dị na I don't think no one anybody dị comfortable etu ndị a debara ya bụrụ etu anyị kwesịrị ọ na-abụ nnene na South Africa nnene ndị a anya egielu mepee wallet ya o mepee wallet ya nna bịa kilie card nwere ike ọ na banki with Absa ọ na banki with Nedbank ọ na banki with Capitec ọ na banki with Standard imago efusia ATM cards iwee fụbazia kaadị shops dị iche iche oke Foschini Truwet Jet ụmụ companies niile a ma ndị fọnichọ wetego o nwechara ya emeela ha life adịrịghị ife o need debe for all these things bụ ID ya bụ a citizen
and most of us who jere South Africa, most of us who jere obodo oyibo, na anyị na obodo oyibo ahụ anyị nọ taa bụ na onwe ofu onye wepụtara ID nke ya si ngwa na with ID ya ụzọ gị emepego, ụzọ gị mepe bụ na with ID ya na ị ga-enweta akwụkwọ. Once ị nweta akwụkwọ ị ga-enweta ọrụ. Once ị nweta ọrụ life ga-ebidogo. Onye a nyelụ gị ya, ọ na-enekwa dị ID anya, ọ pere ya mpe n'anya ihe a etu a sisi ihe a ga-enye ndị nwa si Nigeria gbagote status without ihe onwe onye bụ. Why na ya enwe anya? A na-akọ akụkọ NIN, ị na-eje mmadụ asị gị weta your NIN, ha nidiri efu ya nke printịrị print ka igosi ya na fon gị, ụfọdụ amụghị na akụ. Ịnọlụ na watch plate nọmba mmadụ na Amerịka, anọla ebe ọsị ya cheki ya ọkpọ dị plate nọmba plate arụ ọnọ ya ozugbo asị gị na onye a dị clean, ma ọ na moto a bụ nke a bụrụ nke a bụrụ nke a. Etu a ka ọ dị na mgbago niile ahụ. Ha na-ata ahụhụ, nọmba ga-acha ya ọkụ kpekpem, details ga-apụta, ma ọ dịrị etu ahụ ebe. To prove yourself na bank Nigeria, even though na a na-afụ iru faj your BVN, eji nke a ma nke ọzọ, signature nwere ike ime gị ego ga-atọ ebe ahụ. Anyị anọlụ nnọọ na ọ na-eke yik life dịkwanụ comfortable, ọ na-adị anyị ka o nwere ihe anyị ma. Most of ife niile anyị ji ike keta bụ ife kali turn to soft work to us. Anyị kali develop more than this. Ọ bụrụ na enyere anyị opportunity, enye anyị half opportunity enyere ndị South Africa, anyị ga-amụ America aka. South Africa na-alụ ngwa ọgụ nke ha. South Africa na-alụ motofa. South Africa na-alụ ife ọbụla, fada eme importation, everything fashion in their country. BMW nwe nke South Africa ga-alụ specification South Africa. Mercedes Benz nọ dia na-alụ every year, fa alụ their own, alụkwara n'ebe ni nke fa ga-alụ their own. The company nọ dia. Ife abụrụ ife alụọ ka convert ya, South Africa na-anya right. So ihe esinwu na America tinye BMW na South Africa. Model ahụ ọ dịkwa ebe a na ịbịa buru nke steering ya dị ebe ọ kwesịrị ịdị. Ha doziri be ha, dozie nya. Oge nna asị mmadụ na ọ bụ na ọ bụ gọvanọ Anambra steeti, na o nwere onye bata na my steeti ma ama na ama na ọbata. Ị ga-adị recorded ụbọchị ịbata na ụbọchị ịpụ. Emesịa chọpụta na onye a take off from your house on Wednesday, and ị na-akọwa not today ka ọ pụ, ma ọ pụ on Monday, mana ọ nọrọ Wednesday. Enwe severe consequences for lying to the state. In our watch in America, police officer, a suspect, you cannot come there now. You get never some distance. Each oil cover, you are free to cover. Man, you get never space. Guinea giraffe. Follow all of her. Manabanya. Chena ebe ọbụla ka polisi na-eje eme arrest. Igwa polisi na-echọ ka o jee mee onye arrest, ọchọ akụkọ kọọlụ, they cannot arrest that person. Anyị na-egro na-afọ these things, ọ dịka onwe ndị dị untouchable. Ike ekwere mmadụ ọkwenye Nigeria. Ebe a ka o si wepụ ha. N'ebe ejidere ya, n'ebe ekpere ikpe. O nwere obodo ya bụ ọbụ nọ ya ka anyị nọ ihe a. Nigeria ga-eji aka ha
gwada country na ha nidiri onye a akpọrọ ya deal o wute a repatriate ya ebe a ọ bịa ebe a bịa zụọ ụgbọ ebe a ka ọ kwesịrị ịnọ nga ọ bụghị ebe a beto nwa ihe eji kọntrị anyị eme kọntrị anyị enwe ọnụ okwu leaders anyị niile bụ ndị na-eje agba bọị na-eje esekpu ana like nsi ebe a kụnye nje Lagos na m na-achọ ụlọ na Lagos ka m eji wee je na-edinara landlord ana ka m wee mee ka onye Yoruba dọbale ka ọ bụrụ na m na-erespekt ya mba abụ m onye Igbo anyị adịghị edina so mgbe ọbụla i bidoro chenjibe onwe gị ka i wee ịchọrọ ndị a ka ị chọrọ ịsa abụba anyị kala inwe that our pride and dignity ma ọ bụrụ na ife a na-alụ ọrụ so coming into our land Igbo land mgbe ị ga-adị proud to say na Igbo onye Igbo agwaghị na ndị a nwere different culture too ọ dị na America Florida nwere their own lifestyle Chicago nwere their own lifestyle Arkansas etu a niile New York nwere their own lifestyle etu a ka ọ kwesịrị ịdị na ị na-abata n'ala Igbo na-enwe different lifestyle enwere ife ị ga-etinye na your steeti etu a ka ọ ga-adịle gị ndị mmadụ nwee that sense na this state nwere security ọ ga-ezubago the moment ị ga-eburu kamera mount on every pole dị na be anyị kịta ị mount kwa kamera everywhere ife na people ga-adị more relaxed fama adịzi jumpy etu a esi wee bulu ọkụ sola na-awụ ya places na ị na-anya n'ogbe ọbụla awụ solar light ya street light solar ị na-anya n'eri ife na ndị mmadụ nwere ike pụta n'abalị dị nwa free na-aga ndị jere ụka nwere ike ịnanwu na-akpa nkata na-ana because from that church jee lue na befa na ọkụ na-enwu sụsọ ọkụ a weta confidence ọkụ a chụpụrụ ori because onye ori cannot operate where there is light a ga-afụ ya ọgbaba ọsọ a ga-afụ ebe ọgbaba so ọkụ alone when at o reduce crime imagine ka ọ ga-adị na etisie camera everywhere ịchụgo crime once and for all na ime ezigbo ori na Dubai na Africa South Africa anyị na-ekwu okwu ya kịta na-enalụ free na ijiri oli na free bụ na ndị South Africa adịghị interested in your matter jụọ onye ọbụla bilie South Africa as a country their police are interested in that matter had interested they will fit you out mana corruption bịa bazie ha ime na-enwere ike ikpe murder case over 10 years ọ dịghịzi ka ọ dị mgbe ahụ mana ọ bụkwa na ọ ka achọtaghị equipment niile ihe niile ahụ ha ji atrak n'ebe a niile ọ ka dị ọ na function ị bịa na ya na Nigeria efu na fa na function kwa to an extent mana ọ corruption mezi ọ bụ that they only do that particular thing oge o melụ perfect ọ bụ game of interest. For example, enu na ndị ori jelu na bank na fa agbagbu nwa DPO na nwunye DPO na-agbagburu ya ọ na onwe inspector dị na-eme nke ịmago o metụtakwara ana DPO ma ọga polisi ndị ori a cannot go free ama imi na achọta gị ozugbo ihe niile agbanweela society anyị si n'ime everyday ihe a na-emebi everyday things are na-agasa ọ bụ society anyị si n'ime wepụ fụna onwe ebe anyị ji azụ eje
ebe na agakwa ke hope for the common man so etu a ka anyị ga-esi wee nọrọ I block Gomia, don't worry, I block Gomia. I blocked him already. Oge anyị na-ekwuchi ọnụ aga na ife onye metal face justice ịghọtago ọ ha ncha ka anyị na-ekwu okwu ya society anyị si n'ime ewepụta ịkpali mmadụ na-adịrị onye ọbụla izi because anyị nọ na social media era ị mara onye mba mara gị anyị adafụ onwe anyị anya so ị nwere ike ị na-eme anya gị nwa na afọ m nwa adafụ then you decide ya ka ikwu okwu anyhow iso gị baba mba bụ waste of energy ma ha ncha bụ that society anyị si n'ime ewepụta esi average onye nọ n'ala Igbo ebe a ka ewepụ okwu na aka ọtọ si mba doo biko na ọchọ ya onye be anyị can brag nna ya one ndị ala na akpụpụ fancha niile court eji eme ọnụ na Naịjirịa akpụpụ fancha niile court ọ dịka court ọ bụ a big deal mana ndị si n'obodo wọ banwa mana ọ na court ka a ga-eje ka eje kwuo dite maka onye ahụ n'ebe a bụ chief judge ọ gụrụ ife a o nwere many years of experience before ọ bụrụ judge so amago ka esi ka ikpe ka eje wee kwe ya kpesịa ma ịlaikụrụ etinye apil fa ghọtara ya mana ebe a ka a hapụ iweje okwu court you are willing to pay 1 million 2 million 5 million naira ma ike iji eje court adịrọ gịnị ka ọ ya cost ọ because na isi na a damaged society obodo ike gwụrụ obodo onye mmadụ believe na osisi nọ na compound mpịa dị responsible for ụbịam onye ọbụla nọ na this family ka obere a na-aka ụdị aka n'ofu osisi nọgoro 150 years n'ọnya melụ na this family ada aga n'iru onye zibu ụdị ozi a onye ọbụla gwara gị okwu a no like you onye ọbụla bụkpụrụ onwe ya pastọ gwara gị okwu ụdị okwu a you no like you the next thing na ọ na-achọ ọdọ ma gbuo dị osisi isi ebe a jee Europe kịta agwaghị na onwe isi nọ na museum na isi nọ na that place na isi a dị 200 years old ị ga-eje ka efu ya mana nke dị ebe a ị chọrọ efu ya nke na ebe ni no block them no nke nọ na be anyị na block anyị the society anyị si n'ime ya dị damaged our mentality imagine a society na-asị ndị mmadụ let us pray for our dear country Nigeria like really ife ọ dịrọ ka okwu onye ala ka ebe ị kpọrọ Nigeria ọkwa mmadụ bụ Nigeria how many tribes ka e nwere na Nigeria ị na-ekpere ekpere let's pray for our country ọ ndị nọ n'ime ka ị na-ekpe kedu ihe ị na-ekpe ị kwesịrị imepe ọnụ si let us pray for onye dị ona who asked you for prayers who are you praying to that what will happen ka ọ tọọchịa the leaders ọ tọọchịa afa ka fara pụzi ide anara salary fine food ka enyebezie gị ya ọ ga-ekwe m ya because onwe iwu ji anyị fụ ward 5 chairman na Enugu na-ekwu na adọkasịrị akụ etiri ife onye abịa tiri etisie ya osim na ozuru ọlị onye nke ọzọ akpụrụkwa ya tiri ya gịnị ka o mere ozugbo emechara meeting ya wee bịa ike ego na-eke n'ihe ọ nọ publicly kwue na ya bịara ka ya kee ego gịnị ka ị na-eke
ebe ka ị ga-asị ke the purpose of that money ke purpose of that money ewetara ego a ka ọ bụrụ ego mineral ewetara ego a ka gịnị mee iwu ọbụla ga-eke ego that money ọ na onwe project ọ ga-alụnwu na that community ka m gwa bụ project nọ na ọ ga-alụnwu. Do you remember those days? Ọkụ 6 a.m. the bell nọ na church akụọ ọkụa 12 the bell akụọ ọkụọ 6 mgbede ọkụọ 12 ọkụọ everybody nọ na village ahụ na-anụ ya you know enwe ebe bi na South Africa ụmụ ala m na-egbu taịm ahụ ogbu ala m ọ bụ iti ya na kọmuniti gịnị ya ka ọ n'ime anọ ga na-akpọtenwu ndị mmadụ n'ụla ọ ga-eme ndị na-achị fail appointment sit up gịnị na gịnị ka ego ha nwa na-emenwu abịakwa meeting next ewetakwa ego ewetakwa eke ọ bụrụ ego ekwesịrị iji wee na-etinye ihe ọ bụkwa iwu bụ na federal gọọmenti ga-abịa ime ya from that local government even to the world level ekwesịrị na-afụ change in the world ka afụ kene mana ego abịa kenya ego abụ ego kwesị na aga-eji ya na-egoro ihe ọ bụrụgodu nọ local gọọmenti ga-alụ nwe ha na society ihe na-arụ ọrụ ọ one company na-arụ ya mana ọ ya dị wonder local gọọmenti ka e wee eradicate ụmụ ife a niile enwere ike gọọmenti enye gị ya eke ya every household abịa na be unu atụ eri unu na box unu every house n'ebe a ga-atụ ihe ofu ọ bụrụ ihe eji wee celebrate independence ma ife eji wee mere onye ọbụla new year or one thing down to the world level ga-emeke sure na o ruru ebe ahụ mgbe e mebere ihe na-emebi na sense ndị mmadụ a na-echenji fa na-aghọta ife bụ gọọmenti until the day fa ga-aghọta that na without gọọmenti na o nwee ebe anyị ji azụ eje today onye na-agụ na private school na-abragizi na ọ gụrụ na private school onye na-agụ na private school a na-afụ ya ka ọ bụ a big deal kedu ihe private nwere gọọmenti na-enwero onye gụrụ na private o kwesịrị ikwu okwu I remember in the 80s ife a na-akpọ secondary school bụ gọọmenti mana ọkụ aka na-enwe issue ewo nke a bụzikwa my fault ụdị equipment gọọmenti ga-ebute wee set ya up their laboratory private a ga-spend with such money ibute ije na hospitals ụmụ ha niile ebe dị iche iche ebe aka gọọmenti dị ekwesịrị ịbata mana ihe a gọọmenti na-efadede single-handedly rụọ Madonna University ije ebe ahụ buildings scattered everywhere ofu onye mana nke gọọmenti nwere ị na-agbafe Unizik ifela na-eme fensị ifugodo wọọlụ aka ọ dị isi saịdị niile na-aga mgbe anyị fụ mam Okwuluọra mam that person galụ na kedis school IMT nwe department ọ ga na-efu that block ole lisicha and so on and so forth anyị amarozi gọọmenti kwesịrị ide ma all these things maka onwe oge gọọmenti na-eme gọọmenti na-renovate gọọmenti na-etake care osisi dị n'ogbe gọọmenti na-abịa agbasi ọgwụ veterinary doctors a na-aga na street na-agba osisi ọgwụ
aka na-agbụ ya na government sponsored program oisi niile adị healthy oisi ama na-agba ụtụ and all that today ịbịa na Asaba ebe anwa malụ mma na Asaba eluzugo its glory ebe ahụ akpọrọ Okpanam Road bụ the only place na Asaba malụ mma because of the history back there up ebido ebe a ka akụ mango trees onye kụrụ ya wee bụrụ onye ọcha nke anwụ Mungo Park a sị na ọya akụ dị mango ọya akụrụ ya maka ụzọ kpalụ mkpa mgbe ahụ ụzọ akpakọsịka so bịa kụchaa ya mgbe ahụ for economic benefit ọ ga-enye shelter ọ ga-eme ka ndị mmadụ na-agafete side a ụkwụ na-aga ya ndị ga-abịa na-epiki mangoes and all that and n'idie ya ka a na-ebu afọ nke a na-ebupụta n'afịa ka arapụ ịgabafa so many reasons eji wee kụọ the thing over the years ada agbazi osisi ọgwụ ada etriti ya to the point na gọọmenti amaghadụ osisi nọ na iri a osisi a na-abụọ nọkata ọnwụọ anakata akpọ ofu ọkụ osisi ahụ anwụrụ anyị eweta ọzọ replace ye ọ dị ona otu aka the things wee luzugide glory ya wee luzie today na ejizide ọma na-egbusisi ya maka each time mmiri zo ọkwatuo ofu mango ma ọ mango ebua o nwere nke ọkwatu dagide moto mmadụ o gbuchakwa na mmadụ that day so ihe abụzi ihe a na-erekọd ọ bụrụ years of neglect years of negligence ọ bụrụ na gọọmenti na-agba osisi ọgwụ na-take care of it o ya elu to this level osisi a ga-last more than this ena fụ na ọma last zi na ọ dey receive the treatment this and that eje n'akụkụ ya kụnye ọzọ ọ na-eto nke a na-eto o topụta ọfụma egbuo nka mana enwere such society anyị si n'ime ya pụta this society ka buusu nwere ike ebe o si na-aga ike agwụnye o nwere ike anụmanụ sef chụrụ ọsọ ya na ya gbaa wọọ overpower ya ojisi ike escape ọ gbalụ gbata n'ọnụ ụzọ gị ebe ọ na-achọ sọkọ because na buusu bụ domestic animal ọ gbabata na be gị na-ebe akwa ka ama ma akpọgheli ụzọ fear ife akọrọ n'ụlọ ụka wee baa gị ime iwe believe na ife a bụ witch bịara ịta gị iwe nọ n'ime rum ebe a wee fire bịa with Holy Ghost fire bụrụ osisi kụbịa mebe ihe akaje dị iche iche damaged mentality onye ọcha ga-anụ akwa ahụ o mepe ụzọ ya kpọbata the thing jee gbaa mmiri ọkụ na chawa ghụọ dị buusu ahụ ọ gụchaa ya ahụ o dozie ya debe ya na one corner ọ rahụrụ onwe ya ụra chifo na otu ọnwụrụ ya wujere ya ndị vet o weje report na ya afụkwara anụmanụ dị ona na bie na otu this and that ama notice everywhere missing cat ndị nwe ya apụta bịasị na ha nwe ya bịa kene gị ọfụma nwụrụ anụmanụ ha anyị nwụrụ Jizọs mana anyị ka atụ ụjọ Jizọs chigidere warning kwugide fear not for I am with you fear not I have overcome the world fear not mana nwa ndị tụrụ ụjọ n'ụwa ka ndị na-eje ụka ka ezi isi ụka ị na-eje ebe ị na-atụ ụjọ ka efe ị na-atụrụ ụjọ anụmanụ ekele etu esi kee gị gbatala ọsọ ka ị nyere ya aka gbaa ọsọ ịma mmụọ biri aka n'ụzọ ahụ nwunye ọ gabiga ọchụgharị bịa Adam ejiri anyị gị na mmadụ enweghị ike inwe argument ka onye ahapụ ịbụ enemy gị onye a nwee superior argument ọ bụla enemy kọsi ịma stand nwe ya ọ bụla enemy
Onya ka anyị ncha niile ji wee bụrụ enemies to ndị IPOB today. Let us debate. Let's talk like men. Ụfọdụ eburu ọgụ bịa maka na onwe defend with that thing. Otu ọ ka ihe a na-arụziri ọgụ anyị kwesịrị ịnụ ọgụ. Anyị kwesịrị ịnụ ọgụ. I disagree with you or with your views. Ọ bụrụ ihe a ga-anụrụ ọgụ. Ọ bụrụ ihe anyị akpọbalụ mmadụ iyi sọkwa onye asọ na gịnị mere. Ebe a, you cannot come out and speak the truth without asking for something. That's why ojibo na anytime you kwuru contrary to even ndị a chọrọ ịnụ ebelieve na akwụrụ gị ụgwọ. Ifugo ihe njisi gị na dị disorganized my brain. Mmadụ enweghị ike air conscience ya ka o wee please ege nwa o displease ya onwe. For me to come out now knowing fully well that na m ga-lose followers na-ehitiri gị sị look at etu o si adị. Ife anyị na-ekwu n'abalị a somebody somewhere feel relaxed ọ gbasara ya na ọ bụrụ onye a na-ekwu agbasara ya. O nwere onye ọ gbasara obi adịrị onye a mma na point case ya. Anyị kpọrọ ndị priest ebe obi adịrị ọfa mma ma somebody ka ọ na-ewute na m kwuru about South Africa na ife ndị be anyị na-alụ bịa o kwesịrị iwute gị because na mụ na gị adịrị organized na society anyị si n'ime apụta. O mere anyị affect dia. Anyị na-akpa agwa ka ndị na-adịrị organized. Everybody knows. Ọ bụrụ na vidiyo a m melụ ga-provoke ndị nọ na South Africa to stand up and organize themselves. Anyị na-emesịa meeting na South Africa mesịa meeting na mall ahụ anyị nọ wee kwuo na onwe ha anybody ga-eje kwụrụ na entrance of that mall. The mall nwere 4 entrances. More than 4. 1, 2, 1, 1, 2, 3, 4, 5. 5 entrances or 5 entry. So, ụmụazị a na-eje kwụrụ ebe a. Ha kwụrụ ebe a, ha na-erutere kwụrụ dị a. Fa gafee, mmadụ na-agafe, fa na-akpọ onye ahụ. Ịma na onye be anyị so ha n'English, ị ga-ama na English a bụ English akaba anyị. Right? So, ndị mmadụ amalụgo over the years, nọ ndị be anyị na-akwụ ebe a. Ha fụ onye obodo, etu a ga-esi wee na-arụ ọchị, a ga-adị ma ọ na-arụ ọchị onye ahụ. Onye a na-ekwu ihe na-ekwu ka onye a na-ekwu ihe a ka onye a na-ekwu ofu onye. The person ọ na-wonder ka ụdị ndị be ya ka ụdị ndị be ya mana anyị da-afụ those things. Anyị nwa ebe anyị si pụta ka ọ na-abụ nwaanyị na-aga ịkpọọ ya nne ọ gbachite nkịtị ije meet ya dọọ ya n'aka dochiga ya si ọrụ mmadụ na-agwụ ya. Ịtara ya na abroad ebe anyị mee ife a na-akpọ ya bụ harassment, sexual harassment. Ka ihe na-emetụrụ ya aka ị nwere ọnụ ikwu okwu efu na abroad n'ọnụ ka eji ekwu okwu ọ bụrụ aka ka eji ekwu okwu. Ihe niile ebe anyị na-emegharị ihu nọrọkwa n'ime ya fiiluo ndị a niile na-eje akwụ ebe na-ezuzugharị datin ị ga-agwasị afa eme mitin na achọ ọfa nwee kwụ ebe a again. Achọghị ka mmadụ na-ere eziri aka mgbe ahụ ekwuru okwu ahụ oyiburu enemi ha ozugbo. Ọ bụzie na onwe any of them bụ a cultist kpọzie ndị otu ya ka a chụgharịba gị. Ụmụ ome niile a na-eme o nwere somewhere na South Africa in 2017 ka a sị na ndị Igbo niile bi ebe a ga-ana. In 2016
or 2018, either of these two. O nwere mgbe a sị na ndị ọzọ obodo niile ga-ana na South Africa. Ndị Igbo ji ọnụ fa wee kwuo enyi. Etu a ka o si na-adị some places. Mana o si ike ịnụ ka a na-akọ ụdị akụkọ a n'isi ndị ọzọ. Ị ga-anụ ya n'isi anyị. Anyị nwa kwesịrị ide eset pace. Anyị na-ebi ndụ anyị ada afụ ya. Anyị dị uncultured, dị unruly, ill-mannered. Ifu ebe anyị nọ na-akpa nkata, ebe anyị na-eme argument. Bọọlụ anyị agba, FA Cup final, Chelsea, Man City. Ebe a ga-anọ wee na-discuss the outcome of that match aka ya agba agba. A na-discuss ya ndị South Africa fụrụ ife na-eme na-agbaje n'ahụ. Ha nọrọzie n'obi ha na ọgụ a ga-aka aka. N'ọgụ a ga-aka aka. A na-echezi unu ka unu nụọ dị ọgụ. Nna get away you. If I Chelsea na-agba ya elikwa ejiwe ihe egwu Champions League time of it. Onye a na-abụ onye a na-aga n'ala. So unu anyị na-aha ka thunder. Ndị obodo si ona na-ene na ihe a na-afụ bụ animals. Animals. Onye be anyị nwere ike iri last card ya ka o wee please ye nwaanyị. Iro na South Africa, ha onwe method ha bụ. Ndị waziri anya n'ime ha. Ibute nwaanyị, ọ bụrụ na ị bịa na klọb wee na-egonye ụmụ nwaanyị mmanya. Again ga-abịakwute gị ọnụ ọjọọ kpọkọta friends ya, ha eruo 3-4 with you. Asị gị kpọọ friends gị. Kpọzie your own friends, abịa nọjuo tebụl. Ọ na-egote mmanya mgbe a na-aṅụ. Ha ṅụgide mmanya ọ na-eweta aka ebe 10. 11 mgbe klọb ji esi ha mesịsịa 1 by 1 si ebe anyị nọ pụọ. Onye ga-ebu ha na-abụ a fresh person na-spend ọdụ ego. Ya bụ onye ga-ebu ha na. So mgbe fa bụ nnụnụ bido na-eme efebe ọdụ ebe ebe. Anyị nwabụ ndị nta bido na-agbafe atụghị atụ. Buy me drink nwanne ya. Onye na-ego drink bụ onye na-eso m wee na. I will go with you, don't worry. I don't want you to go with me. Mgbe ahụ ọkụzie 12 a, ị ga-afụ onye ike gwugoro chọrọ ịna. Ihe ọ na-achọkwụzi bụ onye ga-ebu ya wee. Ebe ha na-efe ide a na-ama ihe. Anyị nwa amakwa ihe saịdị nke anyị. Ịghọtago? Anyị kwesịrị ka anyị na-eseti space, ka anyị na-eseti pace, mana anyị adịghị eseti ya. Anyị na-eclaim na anyị ma na anyị ma. A lot of things anyị na-amarọ. Onye Nigeria si ebe, onye Igbo si ebe a wee jee na South Africa mepee church. Obodo ifu speakers ha ka ọ na-adị. Quality speakers. Ọ ya na-enwe di ya. Speaker ọ bụla igoro ebe a bụ quality. Onye be anyị gochara speakers niile, grow microphone. Wee ruo ebe a wee tibekwa mkpu na microphone. Na-eti mkpu. Onye a na-akazi microphone ahụ eji n'aka. Ndị obodo si na-ekiri anyị. Anyị na-eche na ha na-admire anyị. Anyị ma na ndị a na-afụgodu enwe. Each time ha nere anyị anya ha na-afụgo enwe. Good evening. Mana oke sense eme anyị anyị na-ebelieve na we anyị ka mma.
organized society anyị na-esoro n'ime ya pụta on organized society o mere anyị ịwa o mere anyị alụ onye a butere anyị ji anwụ n'ike anyị siri ike wee na survive onye na-ereti anyị mortality rate anyị bụ 47 mana ife ọ na anyị try anyị kwesịrị irute aka ihe echiche na-egbu mmadụ Alex Kubo ka gịnị ka a kpọrọ ya lee na ọya gburu ya kansa ọya ya in silent nobody knows ọnwụkwa in silent ka asị mmadụ dying in silent na egodo a celebrity ka anyị lose Nigeria move on like nothing is happening mana o mee n'obodo oyibo anyị ga-ekwu ya bụ news ya a young man apụọla otu akpa ka anyị si lose more young people every day some ahịa eludo 47 ahịa dị n'ebe ahụ ụfọdụ by 40 ha adịgo tired by 43 ike agwụna by 35 ike agwụna some njegide ruo n'ụlọ ọgwụ kesis ị ga-afụ anya mmiri a na-agbago o nwere ndị ejizi ego oxygen a na-ekwu okwu iwepụ the oxygen this night some men mere nwunye ha abandon n'ụlọ ọgwụ gbafuo because of na-eji operation wee mụ nwa onwe such money some kids nọ 2 months old na in the hospital ọ maazị kwesịrị onye na-abịa nna ha ahụ but they remain in the hospital afụ ego eji ebe elu ha dị ya esi na society anyị nọ n'ime the best thing government ga-emere bụ allows ndị ụka somebody like you ka ọ na-brainwash gị na-eri gwa na-enwe healing power instead of he focus na gịnị mere n'ụlọ ọgwụ general hospital na ọgwụ adịrị ya because o nwere any reason ọgwụ ama na-eji wee dị na general hospital ka ebe ụmụ nwaanyị ga-eje na-anala ọgwụ mmadụ o nwere right ịda azụ ọgwụ mmadụ enwe anụ right ya ma ife imetụ ọgwụ aka a ga-enye gị license which today as a pharmacist before enyegodu license ọ fịara oke enyegodu the license o nwere some pharmacy ị ga-apụtasị today license fa ji eme operate abụrụ nketa ọ nke mmadụ so why na gọọmenti na nje n'ụlọ ọgwụ ahụ na ya afịa ọgwụ ekwesịrị m efi ọgwụ ekwesịrị m na ahụ yaba m mbịa n'ụlọ ọgwụ a dị n'ala take care of me onye a bụ pride m as a citizen ya bụ pride m na anyị nwere gọọmenti and na gọọmenti ahụ root to my grassroots enwere general hospital in every community so why na m aga enjoy ya mana ọ dịrị ya ịnala ọgwụ ị ga-akwụ ụgwọ enwere ihe adịghị ego n'ụlọ ọgwụ bifo you need a plaster enye gị plaster you need a cotton wool enye gị cotton wool you need a bandage enye gị ya before n'ụlọ ọgwụ anyị a na-enye ink aga anaghị ego enye gị ink enwere so many things anyị na-enwetasị n'ụlọ ọgwụ mgbe chinefu ihe a na-adị wọs enwezi ihe anyị na-afụ ome anyị a na-eko eko ife kwesịrị sustain anyị anọzi there to sustain us ndị ọzọ egogharịa so ndị South I hope na unu ghọtara m ọfụma na ọ bụrụ na m atụgharị ụnụ mbọ ka ọ ya fụ ụnụ fụnarị ụnụ agaghị agba mbọ ka ụnụ organize onwe ụnụ tinye strict law ga na-achị ụnụ ife abụrụ ife ọgbalụ tiketi ọ ya gbalụ visa njibi obodo osi ike buru ya agbaka aka buru ya tinye ya n'ime ya bụ ihe na-ebu cultist iji obodo oyibo na-terrorize onye be anyị ịnwe ahụ nwa terrorize onye be anyị na abroad o mepeelụ gị akwụkwọ ebe a o mepee dị akwụkwọ polisi obodo ahụ asaịn ya a ga-ebunata nwewu Naijiria
ego ọbụla gọọmenti spend ịbịa buru gị ebe a bunata gị ebe a ị ga-akwụ ya times 3 ịkwụnwughị ya ije nga ịgbakọ ka esi ya eje nga ya afụghị almost 40 years n'ime ị ga-asị mba ịkwari onwe gị ugwu mana onwe ihe na-arụ ọrụ the system is not functioning onwe ihe na-arụ ọrụ ya bụ na many people amarọ what it is to be a citizen onye Igbo today na-asị gị na ya bụrụ ya Naijiria ọ bụrụ ya Naijiria abụrụ Naijiria ada atụ ya ụtọ kama na ọ n'ofi na the system na ama emezitezi ya ege ana ndị nọ n'ime ya ada agbado mbọ ka edozie ya edozie so fasị gị that they are ashamed to be called a Nigerian which in a way ha dị justified ịkpọ gị Naijiria nazie Naijiria na onwe fi na benefit what ọkụ ka anyị na-enwe ya dị enwe ọkụ ana ha laikiri etu ọ dị ka anyị nwee ike na-agba fuel fa na-eme ekidia money kedu onye question golu kemgbe ihe fuel a ga-end a na-achọ ka ebitekwu trillions of naira nke ebiri ebi akwụbe ka ndị ga-akwụ ya ka agreement erich na ya the method of the formula a ga-eji wee kwụ ụgwọ ahụ anyị tọrọ atọ nwanne m anyị tọrọ atọ the society damage na anyị o mere anyị affect greatly ya bụrụ society m gasị na ndị proud of thank you nwanne m andịnagodo ekene nke ahụ so my dear anyị na-afụzi the country etu anyị si afụ ya going backwards anyị na-ewichi na anyị nọ 8 years ago when Buhari was there na ihe dịtụ mma ụfọdụ na-ewichi na mgbe Yaradua na-achị Yaradua abụgo the best president o nwekwe na this current regime and the previous one a na-asị the praises of Jonathan Goodluck and mgbe Goodluck Jonathan na-achị a na-ele fuel ego exchange rate ọkwụna ego ka na-ele motorcycle ịghọtago and they discuss ya how was he able to achieve it na-akwụ that subsidy still na-eme ihe ego niile dị ona onye nke anụnwa wepụ subsidy anyị na-akwụfụsi ụgwọ nwee ihe o mere about it reasons why some people rejected Nigeria so nwanne m ebe a ka m na-achọ ka m draw the curtain n'abalị a daalụ hinne for your time daalụ for isonyere m tara ka ichie the video imetụ ụmụaka na share button onye nwetazili ọma mma but for now aga m asị unu good night ọrụ n'ọfụma larụ n'ọfụma sure